mmụọ na-eri asa anyị ekene gị agwa gị ọjọọ wee wepụ ya na-wee gosi anyị ihe gosi anyị na ndị iro obi chukwu niile ndị na-erosi anyị iro nke anyị ma na nke anyị ama iro ezinụlọ iro ezi na ebe niile na unu ekpugo ihu n'ala dịka unu kpuru ihu n'ala ụta ka unu ga-esi na-ekpuru ihu n'ala ruo mgbe ise ka ị gọrọ ka o rere ọfọ nkwu ike short on there. On there. Okay. Where this nkwụ Chukwu onye okike mmụọ na-eri asa anyị ekene gị obinigwe nke asa anyị ekene gị ndị gbogbo niile anyị ekene ụnụ ndị egede na ndị ọgbọ anyị ekene ụnụ ezumezu ndị Igbo niile anyị ekene ụnụ ichie nwoke ichie nwaanyị anyị ekene ụnụ ichie ukwu ichie nta anyị ekene ụnụ ndị niile anyị kpọkuru wee mapụrụ nzu mapụrụ edo nyekwa ọjị ka anyị na-akpọku wee na-enye nkwụ ike a emere ka anyị mara na okenye ṅụọ nkwụ ike okwu eziokwu anyị na-enye unu nkwụ ike a ka unu ṅụọ wee chakee n'ike wee nụọrọ anyị ọgụ niile dị n'ụzọ ndụ anyị ọgụ anyị ma na nke anyị ama nke anyị na-afụ na nke anyị na-ada afụ unu ṅụọ ya ma chakee n'ike wee nụọrọ anyị ọgụ bute na anyị mmeri n'afịa na-anọ mgbe na-ana enwe site n'afọ okekere igwe ka ụwa ise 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 ngwan Chukwu obinigwe nke ịsaa ndị niile anyị kpọkọ wee nye nzu nyekwa ha edo nye ha ọjị nye ha nkwụ ike ka anyị na-akpọkọ wee na-enye ụnụ nkwụ ndị gboo ji wee na-eme ihe nkwụ ike nke a bụ original nkwụ ike ọwụ nke ndị ọcha edere aha chi ha na ọwụ nke bụ the main nkwụ ike emere ka anyị mara na ebe ọ bụla a na-agba nkwụ nwaanyị ma nke a dị onwe ha na-eme nwere isi onye nwa ka anyị na-enye ụnụ Mother General nne osimiri ị nwere oke na agadi nwaanyị a na-echu mmiri ya echu mama nnukwu nne na-azụ ọra anyị ị nwere oke na nkwụ a anyị na-akpọ gị bịa soro ṅụọ nkwụ a ma chakee n'ike wee nụọrọ anyị ọgụ chakee n'ike nụọrọ anyị ọgụ butere anyị mmeri bute anyị mmeri n'ihu bute anyị mmeri n'azụ bute anyị mmeri n'aka anyị bute anyị mmeri n'aka ịgba bute anyị mmeri n'afịa na-anọ mgbe na-enwe site n'afọ okekere igwe ka ụwa ise